ndị Igbo biko kenenụ funu n'onwe unu n'anya ka anyị funu n'onwe anyị n'anya funu n'onwe unu n'anya ndị Igbo biko kenenụ funu onwe unu n'anya ọ bụrụ iwu na ihe ejirili nwanne gị na ya na-asụ ofu asụsụ wee chụọ ego ọ bụrụ iwu na iwere ama m na ife a na-eme n'obodo a na-eme n'obodo niile biko Igbo ọbụla ọkachasị ama na ịtọrọ mmadụ na-emekwa na be anyị Igbo na-atọkwa mmadụ ibe fa na be anyị beti ọkacha ndị nke na ọ diaspora biko kenenụ unu atọzinụ n'onwe unu emegidezina ibe unu funu n'onwe unu n'anya na ebe unu bịara unu si esi wee bịa unu fere n'elu wee bịa obodo mba mmadụ unu afọzi onwe unu n'anya kedụzi onye ya afọ unu n'anya funu onwe unu n'anya bikos o nwere ife lili malele olili malele nwanne anyị nwoke oke anụmanụ nwanne anyị nwoke a ife ị na-eme bụ ị na-emere onwe gị staịlị nke iji eme were achụ ego gị bikos a sị na ebuzi ọbụla esi wee chụta ego bụ ego ka ọ bụ ego a na-ajụ ebe o si wee bịa mana nke imegidezi nwanne ibe gị bụzi nke dịzi njọ biko kerenụ biko ka nna ayọkwa kụnyarịkwa isi na marazo na-asị o wutere m akụkọ nnụrụ ka esi wee tọrọ nwanne anyị nwoke o wepụkwara ụmụnne gị na ya na-asụ ofu asụ tọkwalụ gị na-achọkwakwa ego n'aka gị ego ịmakwa na onye gị igwe ebe nsi akpata ya bụ ego adịrọ isi ịchọkwazi ego nwanne nwoke nwaanyị na ihe ejezi chụta ego nke gị nwaanyị na ihe eje chụta ego nke gị aka agbaji gị chụta nke gị ebugo na ị na-analụ ndị mmadụ ifefa n'ike nabanụ ndị obodo na-awe ka ịbata awụ ebe ọbụla isi wee fuwe isi ebe a bụrụ ike gị nachara ndị a obodo akpa ha wolie nwaanyị obodo ọnata ihe na oje bite ego iwere ego nalie o sochara ife a na-eme na awe ọbọsị nke ime nwanne gị iri ego nwanne gị ọ dịrọ ọnụ mma biko kenenụ akụkọ a wutekwa m mgbe nnụ na nwoke ma na anụmanụ nwanne anyị nwoke asị otu a wee gbuo onwe ya jos bụ maka ajọ obi ọ na-emekwa na be anyị beti nke anụwa nke mba anụwa biko si emezikenye ka unu dị n'otu biko ka nna ayọkwanụ a sị na o wee meje soro ndị otie ka o si soro ndị otie nwa ewee jide nwanne anyị nwoke nwanụ jide nke a sịzịa ka ọ kpọọ onye ya ewetara fe ego famana na nke a nwee nọmba ndị eko bụ n'isi o wezie nọ fonu enye fonu kpọọ onye ahụ o wetara anyị ego nkewa ịghọtago o wetara unu ego ọ tara afọ wee chụta n'obodo Mandela unu ewerulie ụmụnne unu Chineke nna biko kebọtakwara n'anya ọsọ enyemaka mee otu obi ndị Igbo na the whole diaspora ebe ọbụla anyị nọ na mba ka anyị fụ onwe anyị n'anya no that's nwanne bụ ife na ka ife onwe anyị n'anya like this anyị nwee ike wee na-abata ozi ndị na-abụrụ ndị otu ndị nke anyị ma ifuru onwe unu n'anya ndị na-abụrụ ndị nke unu bịakwute unu enwe ike wee nweta unu ife na-emedo unu sef ya ka ọ chọzi ịkpọnụ ka ọ kpọzie onye ya ebutezi dị ego wee weziere igwe wee kpọzie ndị uwe ojii wee tụọ ka anyị sikwa wee nụ ka ozi si wee bịakwalụ m adị m akọkwa ya nọ ịtọrọ mmadụ dịkwa na Naija dịkwa ebe niile dị n'obodo ọbụla unu na-atọ masị kwụsị kenie unu atọzi na nwanne unu maka ifi ego ife mma na Naija unu atọzikwuna ma nke na-ewukarịcha m nke abịa ije mba anụnwa na-atọkwa tọrọ nwanne gị tara afụ wee nweta ego chụkwasịa ka ị nara ya ego ọ dịgazi ọmakazi ị na-akpọkwanụ dike ịkpa dike na mba nakwanụ dike na nke onye ọzọ na ọ bụrụ ozi na nke nwanne ka ihe eji wee mee dike mee odogwu ọ dịghịkwa mmanụ biko asị okpozia ndị uwe ojii were fonu kpọzie ndị uwe ojii delitie famịlị onye ọkpọ a na-ekwuzi ka a na-ekwu ndị uwe ojii wee tụọ ndị uwe ojii wee yirizie efe non dice na fabụ normal person bịa weta dị ego ole dị fem etigo traka na ego ahụ something like that drop ọ dị ego after ka drop dị ego ha wezie dị ego na-eri na jubileti na-enwe ha nwere ịghọtago na fem wetego dị ego ndị ekejezie gbaa ịmaka ndị obodo si eme ejezie kpọzie ndị otu fa ndị eke wee tụkwasịa maybe after 30 minutes or an hour wee gbakọzie kafe surrenderzia the whole place yes because ka ịma nke ịma nke ọzọ ịmasị na odogwu karịrị odogwu na unu alụgo nke unu ya alụzie nke ịghọtago odogwu karịrị odogwu onye aka ya dị ọcha onwe ife nwere ike ime
asị ndị eke wee tụzie na dị ogbe nke anụmanụ be anyị nke bụkwa ike butekwukwu ike na ụmụ nka ọrụ ọ na-alụ na be anyị lụsị ụlọ mesie niile nwaanyị na-elere asị ọzi n'ụlọ nwaanyị na-elere asị azị na Naijiria nwaanyị na-esepụzi aka enwe n'ofe bifo ụwa aka mmadụ bikosi na ibute gị ike na ya o nwere dị ọrụ ya na-alụ isi na ya bute ike elere asị ọsọ bụ ụmụ nwoke isi ada akpakọ ụlọ si na isi akpakọrọ ụlọ na anara ama ife o nwere dịrị ọrụ ike ị na-alụ were ebute ego ibute ego a elele asị ya chenjie biznes chenjie lifestyle nwaanyị na-eje were ike gbaa akwụna gbata ezigbo ego si na akwụna pụa because o jere ịgbanya bụ akwụna ka o wee gbata ego nwaanyị ọbụla na-eme ihe ọzọ na-emekwa ụmụ ihe ụzọ na-adịrọ mma were ebute ego nwaanyị butere anya ya o mechala onwe ya o chenjie rut jee chọọ ihe ọzọ mana ụmụ nwaanyị tọọ na-emeso nke a na-emeso nke a ọtụrụ that one ata isi unu yes ọ tụrụ ọta isi unu otu a gasịkwa na ọka a na-emezi nyanwa werezie igwe nke gbawazie ka o wee skee ndị a wee fuwe o ji wee gbapụ nyanwa gbawazie ndị nke ọzọ dọjichazie ndị otu ya ọ gbawazie ka o wee skee ndị a ka o wee mee ka ewe ya wee pụọ wee zuzuo onye ya otu a ka o si wee jebe ndị ọzọ ka mma na anwụdo ha lụọ ha jezie tasịzie afọ n'ime fa pụtakwa fadị ndụ mana gị nwa meziri ovasabi ka ijezie gba ka i wee mee ka wee jewarụ wee gbaa anya wee si otu a wee jebe otu a ka nke si wee gaa just like that n'ife ike ị na-eme wee bute ike nọrọ ọfụma na ya nọ ị nasịa ị na-achitekwa wee sizie anụ nwanne ya nwoke kwasị ka ị chọọ isi kwazi n'aka ya wee buru ego ọ tabara afụ eli ala ọ tabara afụ n'obodo ka isikwazie n'aka ya wee were ego wale ego dịkwa na ihe nchekwa ego ọba ego ndị obodo nwaanyị na ijere gbawa ya jebulie nke nwanne ka iyi ewe nchekwa ọba ego ndị obodo ego ọ dịla ebe a nwaanyị ụnụ alụbe masị nke ụnụ ejejeji wee jebulie nwaanyị ụnụ ejere bụrụ nke a ọ bụrụ nke nwanne gị na ya na-asụ ofu asụ tara afụ wee lụta ka ijeje buru biko kenenu ọkwa biko ka marazọ nna ya biko ka marazọ nnarụ lapụnụ wepụnụ aka enwe n'ofe bifo ụwa aka mmadụ biko kenenu fụnụ onwe unu n'anya na ala anara apụ unu ndị Igbo